Igbo ndị ọma, biko onye na-enweghị obi ekirikwana nke a, maka na onye ụkwụ ya na-ele ele ka anyị jere inete. Ọ ka bụkwa Onyeagha na nwanne ya nke ndị Suba Asụsụ Gị Initiative ka anyị ka nọ na ya. Ebe ụgbọ anyị bịara tata bụ na Coal Camp Enugu, ebe a gwara anyị maka nwaada ụkwụ ya na-ele. Anyị abịarugo ka anyị banyezie jefu ya. Nne ihe anyị fụrụ ọ dịkwa egwu. Amakwa m na ụdị ha anụnwa na-eme mmadụ anọrọ ndụ, nọrọ n'ụfụ, nọrọ na mgbu, na-ekiri akụkụ ahụ ya ọ na-ele n'anya ya, maka na o nweghị ego ọ ga-eji wee jee bepụ ya, bụkwanụ nke nwaada anụnwa na-agabiga. Ị na-anya n'ụkwụ anụnwa ịfụ na ụkwụ agwụrụ agwụ. Ọ sị na ọ bụ ọgwụ mgbu ka ya nọ na-ịṅụ kwa ụbọchị wee na-edi ihe ụfụ na-eme ya. Ihe a sitere na ihe mberede nke okporo ụzọ nke ọ sị na ya nwere kemgbe 2022. Ihe anyị nọ kịta bụ 2026. Ya na okwu a bidoro kemgbe 2022 o nwere ihe mberede nke okporo ụzọ. Unu ka ga-ege ntị n'ihe o kwuru n'onwe ya, mana ihe a gbara anyị anya mmiri. Ka anyị ha wee bịa ihe anụnwa, ọnọdụ nwa agbọghọbịa gbara anyị anya mmiri. Anyị pụgodiri ezi wee jee butegodiri ya ihe onyinye nke anyị ji wee bịa inete ya, tupu anyị nachitezie wee karịzie ọfụma. Anyị na ya na-abụ wee karịa ọfụma, jụchazie ya ajụjụ ndị anyị jụrụ ya na ihe ndị ọzọ. Ọ kọkwara anyị ka ya bụ ihe si wee mee ya. Unu ga-ege ọnụ mmiri okwu ya, kama na ihe o kwuru ị ga-atọ ntị n'ala ọfụma wee nụ ya, maka na mkpọtụ karịrị na ya bụ ihe ọdio anyị nwetara n'aka ya. Ọ dị egwu iji ụwa. Anyị nyekwara ya onyinye anyị na-enye ndị ọzọ, bụ agwa, osikapa na ụfọdụ ngwa nri. Nyekwa ya obere ego ọ ga-eji wee zụta ọbụrụgodo ọgwụ, o were ya wee zụrụ. Anyị jụziri ya ka ọ kọwara ọha na eze, kọwakwara anyị nwa n'ebe ahụ ka o si wee nweta onwe ya n'ọnọdụ a ọ nọ kịta. Good afternoon, everyone. My name is Seji Franka. So I've been like this since 2022 July, when I had an accident. So I was taken to the hospital at the initial time. The hospital they took me was Bayelsa for my side. So when we got there, the people said they can actually treat my leg that time. So I stayed with them 2 years later. They said they can no longer save my leg, that they thought they can. Onu ya bụ nwaada apụtachaghị ọfụma, mana iji kọwaa ihe ọ na-ekwu, ọ sị na aha ya bụ Seji Franka. Ya nwere ihe mberede nke okporo ụzọ n'afọ 2022. Mgbe nke a mere, ebe ebu ya wee gaa bụ na ụlọọgwụ dị na Bayelsa, bụ ndị nke gbara mbọ ka ike kwere ha iji mara ihe a ga-eme n'ụkwụ ahụ. Mana mgbe emekatazi, ha hụ na onwe ihe ọbụla ha ga-emenwu na ya bụ ụkwụ. Ha wee sizie ya gawa orthopedic nke dị n'Enugu. Otu ahụ ka esi wee buru ya wee bute Enugu. Otu ahụ ka o si wee bịa Enugu. Ọ gazi orthopedic ahụ, ndị orthopedic wee mekwa nke ha mere, na ọ nọrọ na orthopedic ọtụtụ ọnwa na orthopedic. Mekatazie ofu dọkịnta na-enete na orthopedic wee sị na ya nwere ụlọọgwụ nke aka ya ka ya duru ya wee gaa ebe ahụ ka ya mara ma ga-eji anụ ahụ ya wee machie ụkwụ ya, maka na ụkwụ ahụ ọkpụkpụ dị na ya akpọchago nkụ, ebe ọkpụkpụ ghere oghe kpọcha nkụ. Nwoke ahụ wee sị ka na ọkwa ibepụ ụkwụ, kama na egwu ekweghị ya, tinyekwara na ego adịghọ. Ewee sị na ọ dị mma, ebe ọ bụ na nke ahụ ama ngata mgbe ahụ, ka e weregodo anụ ahụ dị na ụkwụ ya, na apata ụkwụ ya,
wee machie ọkpụkpụ ahụ, wee berechazie anụ na apata ụkwụ ya, ya bụ ihe ọ na-egosi anyị ugbu a, wee were ya wee machicha ebe ahụ, ya wee nọwakwa n'ụlọ ọgwụ nke ahụ. Ruzie ka o ruru, nna ya bụ onye na-agbakerigbo anyị ewetatụ ego, si na ya ga-eweta ego, mechazie nya na ozi onu papa ya, nya afọ ọkụzinu papa ya, wee nọzie ka ya nọrọ. Ndị ụlọ ọgwụ ahụ wee dupụta ya n'ilo, bupụtere ya akpa ya, si ya biko na ha anwago oke ha, ya chọwazie ụzọ, ya chọwaziara onwe ya ụzọ. The same accident. Okay, it doesn't stretch. It is deep like that. And iron is inside it. Ọ gwara anyị na ya bụ aka ada agbatị agbatị, na igwe dị n'ime ya. Ọ sịzie na mgbe ahụ ụlọ ọgwụ ahụ chụpụrụ ya n'ezi, ya nọzi ebe ahụ wee cheta ofu nwoke ha na-abụ nọ na orthopedic Enugu. Ya wee kpọwa nwoke ahụ si ya biko ya bịa nyere ya aka, na nwekwa onye ya ma n'Enugu. Ya bụ nwa amadi wee bịazie wee kpọrọ ya n'ezi ebe ahụ ọ nọ, wee bịazie n'ụlọ a ebe ọ nọ kịta, wee nwetara ya ụlọ, tinyezie ya ebe ahụ, n'otu a nke ya si wee nọwazie n'Enugu. Hai Chineke, ihe nke na-agba anya mmiri. Ịma na ụbọchị ahụ anyị jere, ị na-anya efu na ihe onyonyo nke ahụ na ọ mara ụkwụ bandeji, mana ọ seteziere anyị ụkwụ ahụ. Ụbọchị ọzọ ọ mapụrụ bandeji ahụ, ọ setere anya nke ọma. Ị na-anya efu na ya bụ ụkwụ eletọga eletọ, nwezi ha ga-emenwu ihe a. Biko n'ikpere anyị dị n'ala, anyị na-ayọrọ nwa enyemaka, biko na onye o metụ n'obi ya, biko nyere nwatakịrị aka. Ọ nọ na ezigbote ihe mgbu, ọgwụ ka ọ na-aṅụ iji wee na-edi ofu ọ nọ n'ime ya. Ụkwụ a nwezi ha ga-emetụ ya, ọ ibepụ, mana ego a ga-eji wee bepụ ụkwụ a ka a na-achọ. Biko ọ bụgo na enweghị ihe ị nwere ị ga-etinyere ya, biko kesaa ozi a. Ikesaa ya, ndị ga-enwe ha ga-emeri ya ga-ahụ ya. Biko onye agha na nwanne ya, anyị niile bụ mmadụ tupu anyị abụrụ Igbo maọbụ Hausa maọbụ Bayelsa maọbụ ihe ọbụla. Biko Chineke gọzie unu, daalụnụ.